afụlụ m nwa agbọghọbịa dị m mma m chọrọ ịnụ m wee jekwubia esi ya na nla ekele ya wee jụbịa sị ya ma onwe nwoke na ndụ ya ọsị mba na enwero wee si oke mụ na ya na-abọ wee kwụọ bụrụ ife nla ike wee je mee gị mụ na ya na-abọ wee bili ọsị bụ nne anyị na-abọ bikwelu ọmụọla ya ụmụ na-abọ ofu nwoke na ofu nwaanyị so nwaanyị a wee bido wee gbanwee ịmagolu bido na-akwụghalị ya notisi na ọ na-akwụghalị maka na ọ bụrụ na gị na mmadụ nọrọ gbanwee na ị kwesịrị ịma so ke ama ya na-atakwa ife nke anya mana ya na-alụ ọlụ na ya da-adụ enwe efe etinyeli ya anya etu ya kwesịrị ka wee nwee ike jidie ya wee nọgide wee kọbala enyi nwoke wee sị ya na onwe one guy a na-akpọ investigator ịghọta na n'ihe ọ na-eme bụ onwe ife chọrọ ịma gbasara your relationship especially ọ bụrụ na nwunye gị na-akwụghalị igwe ya o jee investigate elu gị nwunye gị ya wee kwụọ the guy ụgwọ the guy wee mebe investigation after 1 week o wetara ya picture ebe ya na one guy nọ na-ata anụ na-achị ọchị na-ịgbagolu so onye ekilisie nye n'ife ha na-abụ na ị ga-ama na ha na-akwụ o after 2-3 weeks o wee wetakwala ya picture ọzọ ebe fa na-esusu ọnụ ịmagonu mesie banye hotel sikwa hotel pụta so onye enwego evidence ọsị m nne ka afụ destiny na isi gbakalịa ya wee ka na-enwegodo iwu ihe ya fụrụ dịka anyị wee sị ya na enwekwa mmụọ na ọ bụ na ọ chọọ ka o tinyekwa oli ego ya wee sị anya na-etinyelu gị ego n'ihe imesigo conclude so the guy si ya mba na ihe nke a dị different from ihe ya melie ya wee nyekwa onye 50k wee sị ya na mgbe ya na-eme investigation ya afọlọ na nwunye gị anụbugo di na-abọ before wee nụba nke nwa na the first husband bụ gịnị nọọ ịkpakwa nkwughalị ka o ji wee sị na ya da anụzi mana ọ mụtarala ya nwa the second one the same thing mana ọ mụtarala ya nwa before wee nụba nke nwa ya wee tie wee sị kedu ihe o jire wee gwa ya chai ihe agbaka anya isi ya wee chebirie o wee jesie wee na-abata ya wee sị ya kedu ebe o jebe o wee ka ga-emego ọdụ ka ọ sịalị ya asị ka o si asị ọsị m nne ya wee tụtụ onye ụla wee kụya chai ọsị m nya wee kụya na akụrụ ya duga in fact atọfụ iwo ya chefuzikwula onwe ya ya akụkarị arụ ịmara kụsị anya duri ejebe ụlọ ọgwụ wee triti si enyi ọ natakwa fa na abọ bikwalụ ọsị m sinsi bọsị afọ nwaanyị a megharara m ya akụ ya o megharara m ya akụ ya obele ife ọ ga-eme otu a ihe enwu niile ya fụrụ na nkwụghalị niile abịa n'isi ya akụ ya so na ya mụrụ na ụmụ ya nọ na-amonitọ ya na-emegbuzie stil ọnọlụ ka ọ na okwere ejewe ya kwaza nkịtị o mere aja ife nye tie nye ife ọ mara n'ọlụ ọntịlụ bịa rie nne olu wonde ya wee tisie nye ife nwa ya nwoke wee kpọọ ya wee si ite enye dasị ya akpakwana mama ha aka next time na ọkpa mama ha aka next time ihe ha ga-eme ya ma ndịsị mma ịmagolu ka ha kwụziri enyi akụjala akụja that day ya wee baa ịmagolu chaji n'elu chaji n'ala mana ya notisi na gịnị mere na mba niile ya na-aba na ọbara dị ha isi sef olukwe bọsị ọzọ na fa nọrọ n'ụlọ nwaanyị akpasu onye iwo ya wee kụ ya akụsighị ya ihe bifo ụmụ ya wee bata wee fịa ụmụ ya wee kpọọ ya n'iru nyanwa wee sị ya ma ọ mee ọsị ha ha wee sị ya na ọ bụrụ na ị divorce this man ịkpọrọ your husband fanwa ahapụ gị nwa na ha si n'ụlọ ebe pụọ na ịma mfụzi ha again ihe ụmụ ya gwalụ mama ha n'irie ọsị m ndị ha kụjasịla akụja ya wee sị ha ma ha makwa ihe mama ha na-eme na ọ na-akwụgharị basị yes na ha maara maka na ọ na-abụ ya na-akụ mama ha ihe ya na-akpụ ya names like akwụ na olosho nkenwa ihe niile gbasara nkwụgharị fasị ya na ọ bụrụ taa ka fanụba na olosho ka ọ bụ na ọ bụrụ taa ka fanụba na ọ na-akwụgharị na ọ bụrụ taa ka fanụba na ejidere ya na hotel na ọ dụrụ enough iji wee gburu ha mama ha na ọ bụrụ na ọ chọrọzi ya chụọ ya ka ọ na-abịa nne ya ọsị m nne ụmụ ya tọ nụkwakwa mama ha sị ya na ihe ha nyelie bụ 2 weeks ka o jee faịlị akwụkwọ hapụ this man if not ha nwa hapụ ya o mesịrị 2 weeks nwunye savụ onye akwụkwọ ya wee kilisie si oke
mana ọ bụcharazi ife achọ na uke enu ka afọlụ na ụka na ọkweghị yọtago. So nya wee jebe kọt wee lụọ ha wee kpebe. Jọji wee sị ya ma eziokwu na ihe a niile this man kwuru na ọ na-emie aka na-ekwunye amịa pictures afọ investigator ya nyelie, thinking that na this picture will go a long way na this very case. Afi yọtago. Jọji wee fịa wee fụsị anya wee jụba the woman wee kọba ife ọ na-akụ ya. Kedu woman meghere ọnụ wee kọọ etu o si akụ ya ife na ogbolo na ya jegolu n'ụlọ ọgwụ gbogo gbede ọsịm na o nwere ozido onye na-akọ maka na ọ na-akwụgharị na ifefe na-akọzi bụ ị chọrọ igbu nwa mmadụ, ọ bụ na ị chọrọzi ịkpọna ya be nni ọ naba na ọ bụ na ọ na-akwụgharị ọdụ ogo mma ịhapụ ya. A na-ekwu nwa ya nwaanyị tiwe akwa bere, dị umeanụ tiwe akwa bere o ịghọtara na ọsịm na ya merekwuru arụ n'aka na dị umeanụ wetache pikchọ fancha niile. Ọsịm nne n'ike gwụrụ ya o. Jọji na-abalị abasịalị ya wee sị ya kedu ma ọ kachọ ya sị ya na ya chọzikwu bikos na ọ bụjisili aka bụjisi enyi ọkpa na ọ bụrụ ife ya mere respect ka afọ. Ahụ ya dago na wee gbasa afa o. Ụmụ ya wee solu mama ha uje maka na ụmụ ya amagolo ihe onye sọrọ ha ka ha ga-eso. Ọsịm nne in fact na ya mee mistake banye ịnụ dị woman and na ya kali iji ọnụ ya sị anya na ba be nne ya mana uche bụ na ya ga-etigide ihe ka ọ pụọ mana o kwere apụ maka ụmụ ya. Mgbe si ya kedu ka isi wee chee na ụmụ gị ga na-afụ gị ebe ị na-akụ mama gị ihe dụkwa happy with you, o nwere ihe ikwugidelu ka fa chuzuo ife si gị n'ọnụ pụta against ihe ha na-afụ ị na-akụ mama ha. Ọ dịrọ possible ma ijidelie na hotel ma ịnwudolu ya na nwoke o as long as na fa nọrọ ebe ahụ fụ nọ your ways against her own. Ịbagidelie mba kpọsị anya na-emukwugide kwusie pụọ then ụmụ ya bịakwa ya nso na ijidelie mana ijidelie echidi gbam nọ na ịfụrụ ya na mmadụ isi na fa na-esusu ọnụ nye sikwe na hotel apụta isi na nwoke ka ya jefu. It's a two different stories. But anyị ma nke bụ eziokwu being adult. Asịra m na nsọpọtụrụ ihe o mee mana o nwere ihe ga-emegide m n'ụwa ka nsọpọtụ nwoke ịkụ nwaanyị ife mbana mma mmie. Azụmi na ịkụgidere ife luo one day kụọ ọnya nke ọ ga-abịa ịkụ ọnya ọ daa mie ebiniziri. Kedu ife ị ga-akọlụ chi gị atụọ gị nga o ụmụ gị akwụgharịba isi na ife nwaanyị mere gị that you can control your anger. Ọ dịrị oke ọ ka mgba na unu gbasara o jebela onwe ya ijebela onwe gị inwekwuo peace maka amamihe unu na-abọ ji wee stay together bụ maka ụmụaka. Mana mgbe ụfọdụ ọwụ tụsịrị ya maka na onye egbuola ebughị enye mana unu eji n'ife nkwu wee judge ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.